that will slippers in the river. Bia, Oporoko, I'm Mechia. Kiss you walk a chip on my book mono drangachri, otherwise, in which me catch up there. Chief! Imo! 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 You might find the game match, put on slippers and get that. Put on slippers and get that. Yeah, no, my woman at you. Chief, Imo, put on slippers and. Okay. Imo! I don't think you come here now. Put on slippers and. Muna ige make we fe na yada. Nso badro. No. Ele slippers him. Onye chide la slippers him. Ina jum kan ju onye. Imo. Why anya ro he putala? Isu ma so. Nya nem slippers mo. Mo ga bu kwa lata unu ga wo nde sabat ta. Wo ka kriki gide so awogo. Awu mo. Akriki gide ogwago. Chip ta bra slippers him. Maka Chineke nna him ga emegu. Him ga emega maka nkokoko. O ma anya re ge mma. Imo. Imo put about them slippers him. Ya iko aka na doors. Mma ga country from here. Ga like this. Obunyi na cho slippers gi na onye chi ya ba. Imo chi slippers gi. Chip ta them slippers mo. Ona chilizi o chi ijije gwo ogwu. O ji slippers me emegini. Match him slippers mo. Imo chi em slippers mbiko. Puta bia yen slippers no we something important in chi ijeme. Ewu mu ye president. I am ge ja bi nya bia. Unu ga chu slippers enwe shimi ke kama nge me ma anwo na ya da. Ya fa na anya. Ha. Bia imo adu me egwu nyem slippers. Nyem slippers. Ma ya na mbra gi no nwogi milalume. Milalume o teenage like ri me hikike o teenage mi hikike. Ogu na chu talie. Hi ge me o. Gi po ya go romance ya rodo ya aka. Me ye me to. Ye me Ngakwa. This is kina chi zia wa. Asemi ngakwa. Eche ni bia li cho. Liensi. ha na potis. Inri fo na ekwu mo romance onya. O Imo jibula onya. O nwe ki esi we ite onu gi. Imo ama nkwezi puta aba. Si ji anwa yo na. Iju ensi onu. Imo nyem slippers osiso. Ji nwa yo ko Imo Ya ko mi ko no wa ka chi em slippers. Nga gba tu uza o. Unu e romance la mo onye nem slippers mu na erogbu. Lekuya. Amon ya. Oya were sipasu chief la chacho. Ele o diri shi mi na le hige church slippers aka so confusion ni me ya dan. Chine. Oh mana gị na-aba since apụọla m aba. Ebe ka m na ya since. Nnukwa mo. So, nke wa chi slippers a na-ebute nsogbu ebe na ya da. Ịhụrụ slippers m chi. Anya m na-ele gị, ọ na-eritu gị something. Okay, na-agọchitere ya kwa ya. Ị na-agọchitere ya. Mara ka isi ekwu. Mechie ọnụ gị nwe onye oshi. Mara ka isi ekwu. Ya bụ onye imagine adị ya ma. Chọrọ slippers gị. Enwe slippers gị nji. Chipụta slippers ha go aja. Oge dezen. Ekwe ka ha tụgbara ụkwa na bebe. Enwe slippers. Lee ya dị ka ma m na-ekwu ekwu too much na amaghị m okwu ahụ onye egwu. Lee ya. Ọkụ ibele onwe gị photocopy. Enwe mere. Lekwa slippers a na-achọ. Ụlọ bịa sị na mmadụ slippers. Ka ihe dị iche unu ma abụọ na. Iji ha. Lee dị slippers a na-achọ. Onye ọjọọ ma yiri slippers a. Enwe mere. Slippers. Isha dị nda onye ahụ ishi ọ dị ya ma. Onye ọjọọ ma yiri slippers a. Onye ọjọọ. Say not go at the slippers. Go at the slippers.
Imo. Ị na-anya ị ga-afọ mụ na ya iwe bịa. Onye a bụ nwanne m nwoke. Ị na-anya ya ife ịdị mmụọ ọ manara nwaanyị na mma. Ị na-eme anyị ife na mmụọ mara mma nke m. Mma dị na agba anyị. Agba anyị na-ama mma rinne. Onye bụ ogologolo mmadụ asị ka ọ bịa ka ọ zele agbọ. Ife a na-akpọ izele agbọ. Be anyị ka eji ama atụ izele agbọ. Ife nna agwa ife mma niile onye ama. Ka unu na compound a nwoke dị ya nwaanyị dị ya ọkasị ngụma bụ Imo gbaalụ na nwata ọsọ. Achọrọ m onye ga-abịa imeli ọyị na ọlụ na onwunu ka ọ na olu onwe gbaalụ na ọsọ nna ngwa bụ ara abago Ọnịcha dịka nwaanyị Anambra siri bido ara. Kedu ife gbasa onye ịkpata ọsọ gagagod na grave bụrọjọ ọkwara nne nna gị mma dị na agba ya ọ bụ sọ na agba mma very soon mma ga-eshi na agba unu batazie na ntị unu from ntị unu ya mma nwapịa gị anya mma dị na agba ịma the kind of beauty nọ na be anyị. Don't you see how beautiful I am? As in beautiful. Don't you see how I am? Ị ga-akpọrọ ha bi n'okpokpo iji emeja m ụjọ. Ọkwa na compound a anyị ga-anọ ya na-esu dị mmụọ fọrịkwa gị mmadụ na-agba anyị. Hello? Ana m akpọ gị sinsi gị na-agụ ụbọchị ọnụ mmiri. Nwaanyị ahụ ji m ụgwọ ihe m na-agwa gị o ji m ụgwọ. M bịakwute ya bịakwute ọ gaala ka ihe m ga-eme o. ANAMBRA nakwa ya. Nwaanyị ANAMBRA. Ogini. Kedu ife na klaka n'ọnụ ụzọ m? Monitoring spirit ogini. Kedu ife ịchọ? Ezigo yi. Meda n'obi. Esendigo gị. Meda obi. Meda obi gịnị? Calm down. Come onye gị na onye na calm down. Biko kwa ife iche ikwu na adị m busy inside. Okay. Chere, gee ntị kenu ihe m ga-ekwu na. Nwaanyị ANAMBRA, ihe m ka obi ahịa na. Ọ nọghị erule 3 days. Anyị kwuru okwu maka bill. The whole compound onwebeghị ihe mere. Ihe m ka obi na m bịara ele ma ọ dị ihe mụ na gị ga-eme ka anyị nwee ike nata ego a. Ngị na onye ga-eme? Mụ na gị. Ihe ọ dị ihe ngị na onye ga-eme. Ngị na onye na-eme ife nwa. Mụ na ya nwe deal. Ọ bụrụ maka m. Ifuru ife gbasa NEPA bill a enwere some interest. Aka m adịrọzi ya. Chelụkwa. Nwaanyị ANAMBRA. Polo. Nwaanyị ANAMBRA. Olubeke otu ahụ. Did you insult me? Nenya, come and get out of my house. Nenya, we're looking for. Totally a kiss a poison's week organic. Well, listen, Dino. It was serious. It don't effect. It talk about to a year back. It don't effect. One. Idiot, they must do this again. Anoman. Igbo na amaga enwe kanta inye ha abago uru mana otu ọla dị ya dịkwa. Nwaanyị ANAMBRA na-aga inwe ọkụ n'ụlọ ọzọ. I nwere ike inwe ọkụ. Anyị nọkọ na-abatago nnọọ biko tupu na abanye enwere ọkwa dị oke mkpa. O nwere ihe mere na compound a. Ya mere na aga m achọ ka onye ọbụla mara anya. O nwere onye ọhụrụ batara na compound a. Nwa nkorobịa ọfụrụ batara na compound a. Mana otu m si fie aka m na-enyo onye amarọ m ma ofu onye dị ihe ahụ ka mmadụ na-abụ. Ha ya ba ifufe m ebe a taa. O wee bata ka nsọ ka nwaanyị ANAMBRA. O wee bata ife nwa wee mee ife nwa. Ịghọtago onye ọbụla mụrụ anya ka anyị saa anya mmiri because from ihe werele nga ata nwere ike wege before you need mmadụ ebido fube anya saa anyị. Ọ dịzi ọjọọ nke ụta ahụ. Don't worry, emesa ụnụ ya afife m na-ekwu. Meanwhile custom ụnụ gara fọ ọgbalịkwara. Akpọkwanụ nke a gịnị? Ka ị na-akọdịrị ya? Kedu nke akpọkwa gịnị? Gị na-ekwu na ya amaghịzi ife ihe ụnụ na-arụ.
onye gburu unu n'abalị hostel ọ pụtakwara ezigbo ụgwọ because o tiri unu dị ka ndị a na-akwụchara ụgwọ akwụzikwara ụgwọ akwụzi. Ife na-eje afụ bụ client. I don't know what you're talking about. I'm not referring to customer. Client. Kedu ihe dị iche client na customer? Akwụna mgbede na ihe dị iche with customer and client. What do you mean by that? Makachi boy, turn the fire again. Kita pa gbogbo ge ba. Kita Imo, pa ya. Imo, ba ya. Be so nko wagu dana. Nko wagu dana. Mi ka diga tani. What yi de mem? What yi de mem? Wa mo ja. Tanta me se gon. Ba ko ya. Ba ko gi ha. Imo. Come on. Peter! Bịa ka ije lie nri na nne ya adịgo. Mana agụ adị agụ m. I'm okay. Agụ adị agụ m. Thank you. Agụ adị agụ. Baa n'ụlọ ka ije lie nri. Achọrọkwa m ka ịgba ya anya agba ya. Baa n'ụlọ jee lie nri. Mana ebe a nọ dị m oke na m na-anara nwa obere ikuku ebe. Delu nwa Adụanị baa n'ụlọ. Mme nkwu ya ọzọ. Baa n'ụlọ. Good. Na-agụ ọsị na agụ adị agụ ya. Bịa. Ifilife unu na-abụ ji anya eme. Unu nwe anya nwere nsọ n'ebe Peter nọ. Ọkwa ife anya unu na-abụ nkukwu ọnya. Egwu adatụ unu. Onye nke nụwa buru nke agbago. Onye nke nụwa ebuli ike debe etu nụwa. Peter kun na-edebele ike. Peter kun na-esedis. Unu anwakwana ya nwa ọzọ. Ana m ene unu na-abanye n'ewe na-ene Peter anya. Unu nwe anya anwa ọzọ. Ọkwa ekwu m ga-egwupịa anya ifugo ife ị na-ebu ibunye elu Peter. Nke wadobe ike unu emeni ọzọ. Unu emekwana ihe ọzọ. Ka m gwazi unu, nke a bụ the last warning unu na-enye unu n'enyi ya. Ọzọ.